Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nwoke ụgbọala ya mebiri emebi na-arịọ ndị mmadụ ka ha nyere ya aka kwapụ ụgbọala ahụ n'etiti ụzọ, mana o nweghị onye kwere enyere ya aka. Ma mgbe Chude rutere nso, o jekwuru nwoke ahụ sị ya na ya ga-enyere ya aka. Obi dị nwoke ahụ ụtọ nke ukwuu. Ha abụọ wee bido kwawa moto ahụ. Mgbe ha kwara ya ihe dị ka otu ọkara n'ime 1 kilomita ekere ụzọ anọ, nwoke ahụ si ya ledoro ya moto ahụ anya ka ya jee kpọọ ndị ọrụ ha bụ ịrụzi moto mebiri emebi. Chude kwere na-arụghị ụka. Mgbe nwoke ahụ lọtara, Chude nyere aka n'ijide ihe ụfọdụ aka mgbe a na-arụ ụgbọala ahụ. Arụkata moto ahụ, nwoke ahụ ewerite ihu ya lee Chude anya n'ihu. Ọ dị ya ka o nwere ebe ya hụburu nwatakịrị ahụ, ma o mechiri ọnụ sị ka ya na-eche ebe ọ hụrụ ya, wee na-arụzi ụgbọ ya. Mgbe a rụzichara ya moto ahụ, o kelere Chude ekele nke ukwuu, tinye aka n'akpa wepụta akwụkwọ 1 naira nyewe Chude. Ma Chude jụrụ ajụ sị ya na ọ bụ aka ka ya nyere ya, na ọ bụghị ọrụ ego ka ya rụrụ ya. Ihe ahụ riri nwoke ahụ ọnụ n'ihi na ọ maghị na ụmụaka azụrụ azụ ka dị ugbu a. O wee jụọ Chude onye mụrụ ya. Chude wee sị ya na ọ bụ Maazị Obi mụrụ ya. Maazị Obi nke onye Ọhanze? Ee, ebee ka ọ nọ ugbu a? Achọrọ m ịhụ ya maka na o teela aka m hụrụ ya anya ikpeazụ. Ọ nwụọla? Ihe a tiriri nwoke ahụ ahụ. Ọnụ ekweghị ya ekwu okwu. Ọsịsọ bidoro gbawa ya ka na-anwụ anwụ. O wee sị Chude na ha abụọ ga-esoro ruo n'ụlọ be ha ka ya gaa hụ nne ya. Mgbe ha abụọ bara n'ime ụgbọ ahụ na-aga, Bekee Chude na-asụrụ nwoke ahụ dị ya egwu. Nwoke ahụ wee jụọ ya ebe ọ na-agụ akwụkwọ ugbu a. O wee sị ya na ọ nọbu gọọmenti kọleji Ọhanze, ma ugbu a na ọ dịghị ebe ya nọ. Nwoke ahụ wee jụọ ya, ị gụchaala? Ọ sị ya mba. Ọ bụ gịnị kpatara na ị nọghị n'ụlọ akwụkwọ? Chude tụtụrụ ihe niile mere kọrọ nwoke ahụ. Gbanịa na-esonyere ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa ruo oge ọda. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dịka ọ bụ na-enwe amaghị ụbọchị nta ka anyị chụọ n'Owere Nchi. Ndeewo.